Ekene m unu ndị ọma na-ege ntị asụ ụmụafọ Igbo unu ma na ọkpa na-emechi akwụkwọ meghee ọkpa bụ one in town. So ọ bụ na iche maka esi eme ọkpa, kilie ife nkili anụnwa, kilie onyonyo a, neba ya anya ọfụma. Ngwa, ka anyị bido. Ehe, ihe mbụ anyị ga-eme bụ isinye mmiri n'ọkụ ka ọ wee dịtụ ọkụ. Ọ bụrụ na nnukwu ọkụ, nye obele ọkụ ka ọ wee dịtụ ọkụ, ka anyị wee na-akwadosi ife anyị ga-eji wee mee ọkpa. So ife dịcha ebe a bụ efele na nke ndị oyibo na-akpọ whisk na nke anyị ma turning garị. Ihe mee bụkwa na a na-eme ọkpa, a na-eji aka agwọ the thing, mana na ka m postiri ya n'Instagram, ndị mmadụ chọkwara ịtagbu m. So maka ịdọcha na agwụgwụ tigwu nsị, ka m try ya yuzuo turning garị na whisk. O nwere ike ị na-emefu a bigger quantity. I hope na ọ ga-work, mana ife nke a dịcha measured and ihe niile dị na description box. So ihe ọzọ m mezi bụ ntinye mmanụ n'efere a, wụnye ya dị ọkpa, wee jiri turning garị tọnụ ịmago maka mkpụrụ mkpụrụ dịgasị n'ihe a mbụ. Ihe ma eji ejiri aka agwọ ya, m wee jirizie whisk. Uru a ka whisk aba nekwana ihe ọkpa na-ama, biko, ọ magbuo onwe ya. Jiri whisk a tọnụcha ya, m wee tie sọsọ ofu kọpụ mmiri wee tọnụkwa ya, nya ka ọ wee dịkwa mma, nya ka ọ wee lọọ alọ mgbe a ga-esicha ya. Ehe, ka ọ lọọ alọ, tọọ ụtọ n'anya mgbe a ga-esicha ya. Mixie ya tupu m wee gbanye tọpụ mmiri ndị nke ọzọ. And ihe a bụ mmiri aka gị ga-emetụnwu, ọ bụrụ mmiri dị ọkụ. Ijiri mmiri dị ọkụ, o mebie, emechaa ọ dị soft, ọma ndị gị mma. Ntinye ose, ose oyibo, mana ose a, ihe mekwana njikọ tụọ ya belichie ya ebeli bụ na ọkụ adịrọ Naijiria ka anyị na ọkụ adịrọ. Afụrọ m ebe m ga-akwụ ya, ma ị ga-akwụ nke gị ntọntọ mmiri. And then ose a ya na Cameroon pepper, ọ na-ebupụta ụtọ ọkpa anya ka m ji like ya. So ebe a ekechibego m ọkpa. Enwero m akwụkwọ une m ga-eji kechie ya. Ịchọta ebe a fịala ezigbo arụ, and ihe a nọ na-agụsị m ike, and otego ndị mmadụ jubele ese video anụnwa nsị ka nka jigodi nylon kechigodi ya ka a wee na-aga na mgbọsị nchọta akwụkwọ une. So ọkwa ya, ọ bụ na ị enjoy ihe nkiri anụnwa, gwa m na comment section. Details eji megasịa ihe adịcha measured nee ya kịta, ị ga screenshot onwe ya. Ngwanụ, ka ọ dịnụ, ka emesịa, bye.